To everybody. Happy New Year! Happy New Year, all our fans. Happy New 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 Year! Yes, so yes, ladies and gentlemen, all people of our country, thank God we all made it to this 2018. Thank God we jumped. We daputed into 2018 with happiness. Here we happiness therapy. Say Yes, it. happiness therapy. Therapy is happiness. Therapist happiness. That is what we are. Yes. So today we are all expecting you at Mimi's Place in Owerri, beside All Seasons Hotel. Remember the caption, Chief Imo and Happiness, Happiness. 2018. Chief Imo and Happiness 2018. All road leads to Mimi's Place this evening, starting from 6 p.m. till dawn. All round happiness. If you have high, All night long. all night, give me, All night long. all night wrong. It's wrong for long. All night long. Oh my God, please, we all are expecting you. We're expecting you in a special way. Just come and then keep yourself happy. Make yourself happy. Can't you see we are always happy? And I'll come back. So please, Yeah, man, the hell sadness. catch you there. Catch you there. If you have high BP, I can there. Give me low BP, I can there. Kaya ya no normal. Normalize your BP. Yes. Yes, so Chief Imo and Happiness is happening this evening. Thank you very much as you come. Love you, love you, love you. Nwunye, biko, ọ na-ere ụkwa nga. Olee ka esiri nwee shedi ụkwụ ha nga na-ere ere ime ma na-ere ụkwa? Akwasị nga awọ m ogbunte ogbunte nwere ihe na-ada nkọ nga na ma anụ mmadụ ma anụ mmụọ nwere na-egbacha nga. O nwere nwunye m nwaanyị Queen Chinedu Maurice Adiegwu. Ọ nọ na USA, ọ na-eme dọkịta isi ya ugbu a ya graduate ọ ezie wuru medicine. So m sị taa kwa mkpa na-eme isi ncheta ọmụmụ ya star mụ bondis ntụ m abịa tụ mkpụrụ ụkwa zitere ya maka ụbịarute ụmụduru ebe ka anyị ihe eji enwe anyị ụmụduru ori ụkwa ha like m ụkwa ụkwa anọ sị m dụrụ m ụkwa mee na-enwe bis mmeri enwe bis to USA ya ga-egwe ya afọ ụkwa ya ribra. Aisha mụrụ ya na ụdị na-akpa. Ịhụdị tishu ma paadị gị nga buru ya bujuo ya ị na-asị iche na o were jikwara ala onwe gị na-asị Gbara na agbanwe asị m gị na ọchụ kwụpụrụ ya Chineke m ga-azụ tishu zụrụ paadị asị gị na ọnwa anyị oruru ọbụla asị gị na ara na n'ọchọ ọchị otoro na-agba iri ga-eji asị m zọọlịa tishu zọọlịa atụ chiga siri siri tishu tishu ọnụ ụzọ dị ka gị ọkọ ajụrụ gị ajụ ike m ga-asị no ịmada ebe na-ere dibịa m ga-agụ ụbọchị ọnụ mmiri awụ m si n'ahụ ịmụtakwara m asị n'ego ndị mmụọ bụkwa anụ ka asị ndị azụrụ tishu ihe ahụ a na ya ọ gwa gị ọbara na-agba ya mgbe na mgbe ọbụla nọnsens. Kwe nwunye m nwaanyị nwunye m nwaanyị biko etone m ụkwa ahụ dị m ihe mere na aga m agaba aga gị n'ekpere ma agụ ga were ego tiga gị n'ekpere sị Chineke biko nyere gị aka ihe na-agụ ego m ego dọkịta ego m ya na ọgọ Chineke mere gị ebere gị ebecha ya gị wụọ medicine gị lukwa n'otu anyị niile na-aṅara mmanụ o nwa ọma kwin ọnwụnye gị ọnkụlụ m Longinus anọkwute ee nwa ụmụdịrị nwa ọkwa na onye ụmụdịrị egwe na ụmụ Omenike ee nwunye m o happy birthday, happy birthday, happy birthday, birthday, ee happy birthday na US. Hey, dọkịta m dọkịta m gị gị anọ dọkịta gị ọbụlo gị wuru medicine. Anyị ṅara ya aṅụ. Thank you. Ka m tụọ n'egwu ụkwa obere na nkwụ ịkpa ma ọ bụ na eke mba anọ aga m ahụrịrị ụkwa mata mere gị ya wee bis na-ewe bis ya rute Amerịka ha afụọla ya gị rie ya irie ya asọ adịdịghị mma na ahụ ọchị kpụpụ ṅụ ga-enyepụ ya na shi nụkwa ihe m kwuru mụ na ọma. Hey! Medicine m, kama kama kama.